isiokwu m n'ụbọchị nke taa bụ ihe mba na-eri ka mba na-asọ. A na-aza ya n'aha, mmadụ na-apụta ya aza mba na-asọ. Biko ọ bụrụ na ị bụ onye Igbo, ọ ga-adị mkpa na ị ga-agbalị chọpụta ihe ndị nna gị ha na-erighị. Ọ bụrụ na mmụọ a na-eri ọgazi gụwa mmadụ, o nwere ihe na-ekwesịghị iri, maka na ndị Igbo tụrụ ilu sị na ọgazi amaka mana ị ga-eji agọ mmụọ. Mmụọ anaghị eri ọgazi, ọwa ọkụkọ kacha adị ya mma. Biko ị ga-eji ntị onye Igbo na obi onye Igbo ihe mba na-eri na ihe mba na-asọ. Aga m atụwa ya ka m gwụgwọ ụgba. Aha m bụ Mkpachukwu Ojiagbor, a na-akpọ m Ojiọfọ. Abụ m onye olu okoro nke dị na Ọmahịa n'ime obodo nke Chineke. Ekelere m Igbo, ekelere m ọha nweze, ekelere m ndị chiri echi n'ala Igbo, ma ndị dibịa na-agba aja, ma ndị na-agba afa, ma ndị mgbọrọgwụ ma mkpa akwụkwọ. Ojiọfọ si onye chiri ya zere, ọ ga-adịrị Igbo la mma. Igbo mma mmanụ ụwa. Ihe mba na-eri na ihe mba na-asọ. O nwere obodo ị ga-aga sị gị na anaghị eri eji. O nwere obodo na anaghị eri ewi. O nwere obodo ị ga-aga anaghị egbu mọ nke. Ebe m si bịa ụwa anaghị m eri agwọ, ajụ ala. Ihe awụ ọgbụgba ndị dịrọ ihe ndị a na ndị nna nna anyị ha. Anyị anọghị mgbe e mere ya. Ebe anyị pụtara n'ime ya, anyị ga-akwanyere ya ugwu. Ọnya o mere o ji dị mkpa dịka onye Igbo ya wụ na ị ga-ege ihe nna gị gwara gị. Ọ dị oke mkpa ịhapụ ha n'ihe nna gị ha, ndị nna nna gị ha, ndị nna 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 gị ha gwara gị. Ga-egewe ihe ozi nwanna Pọl degara ndị Rom, ozi na-agbasa agha. Ịhapụ ihe nna gị gwara gị, ga-egewe ihe kwuru na Jerusalem mere na Kapanion. Iwu onye Jerusalem, ị gatụle Kapanion. Chọpụta ihe ahụ obodo gị isi bịa ụwa la anaghị eri, sọ ya. Ọ bụrụ na ị sọ ya, ngọzi dị n'ime ya ga-ezute gị dịka onye Igbo ka ọ dịrị gị la mma. Ọ dịghị ihe dịka n'ihe ahụ ịmacha a gwara gị na onye nwụrụ 2000 years ago akwụọrọ ụgwọ mmehie ahụ. N'okwu bekee, you are responsible for your sins. Nje amaracha eme, ọ dịghị mma. Ihe ahụ obodo gị na-asọ, sọ ya ka ọ dịrị gị la mma. Ojiọfọ keliri Igbo, ọ ga-adịrị Igbo la mma. Igbo